Ndewo Igbo ndị ọma nji eme ọnụ. Welcome to today's video. Nnọọ n'ihe onyonyo nke taa. In today's class, we'll be learning self-introduction. Ka anyị kọwaa onwe anyị n'asụsụ Igbo. That is how to introduce yourself. Maybe you're in a gathering, or you find yourself somewhere that requires you to introduce yourself. Ngwa ka anyị bido. Afa m bụ Edna. Afa m bụ Edna. Abụ m onye nkuzi Igbo. That is, my name is Edna. I am the Igbo teacher. Afa m bụ Edna. Abụ m onye nkuzi Igbo. My name is Edna. I am the Igbo teacher. Adị m afọ. That is, I am so years old. You put your age. If you are 10, adị m afọ iri. If you are 50, adị m afọ iri ise. Adị m afọ iri ise. That means I am 50 years old. Adị m afọ iri atọ. I am 30 years old. Adị m afọ ise. I am 5 years old. Abụ m onye Igbo. Abụ m onye Igbo, meaning I am an Igbo person. Abụ m onye Anambra State. Or you say, esi m na Anambra State, meaning I am from Anambra State. Abụ m onye Anambra State. Esi m na Anambra State. I am from Anambra State. Abụ m onye Nigeria. I am a Nigerian. I am a Nigerian. Abụ m onye Nigeria. I am a Nigerian. Or you say, abụ m onye Anambra State dị na ala obodo Nigeria. I am from Anambra State in Nigeria. That means Anambra State is in Nigeria. Abụ m onye Anambra State. Or esi m na Anambra State dị na ala obodo Nigeria. I am from Anambra State in Nigeria. Ebi m na Lagos. I live in Lagos. If you are living in London, in US, in UK, ebi m na UK. Ebi m na London. Ebi m na America. I live in America. I live in London. I live in UK. Afa nne m bụ Oriakụ Onwada Ada. That means my mother's name is Mrs. Ada. Afa nna m bụ Maazị Emeka. My father's name is Mr. Emeka. Maazị Mr. Adị m ogologo. I am tall. If you are short, you say adị m mkpụmkpụ.
mkpu. I am short. Adị m ọcha. Adị m ọcha. N'akpụkpọ ahụ, or you can just say adị m ọcha. That means I am light in complexion, or I am light skinned. Adị m ọcha n'akpụkpọ ahụ. I am light skinned. I am light in complexion. I am light skinned. Or you say adị m oji if you are dark. If your skin color is dark, you say adị m oji. Adị m oji n'akpụkpọ ahụ. I am dark in complexion. Agụrụ m akwụkwọ na mahadum a na-akpọ. Mahadum means higher institution or university. Mahadum. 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 Agụrụ m akwụkwọ na mahadum a na-akpọ. I graduated or I schooled in a higher institution, that is mahadum, called. Abụ m onye ọrụ oyibo. Abụ m onye ọrụ oyibo. I am a civil servant. I am a civil servant. Come to the end of today's class. Asụsụ Igbo amaka. Ndewo. See you in my next video. Thanks for watching.